Ndị be anyị, daalụ. Ndị ụnụ anụ mfebe a bụ ụmụada Ụmụọlị Ụmụoji. Fa bịa ka fa tielu na egwu obi fa. Biko nyenụ m aka ka anyị wee yọliala egwu a. Ndị egwu m, daalụ. Egwu na anụ maka ife a bụ egwu nwanne malụ nwanne ya na-ejiri ego ego nwanne. Ọnwụ ozu nwụrụ, obodo ajụrụ oyi. Abamma nwayọ ya, Abamma nwayọ ya, Abamma bi ma na-akwa akwa mweju anya ọrịa nne na mịa mweju anya ọrịa nne na mịa. Asị na di ya yalịa na mmụọ, asị na di ya yalịa na mmụọ. Nweta ya koko nne nu onye nọsọ mali na mmụọ. Nweta ya koko ọmụ onye nọsọ mali na mmụọ. Ebele mmụ ụwa na-eme n'imue nna, ebele mmụ ụwa na-eme n'imue. Igilube nwụlọ ji na lekene, igilube nwụlọ ji ka ọdụ na-agba nsị igbe nwụlọ ji na lekene. Ọkwasịlụ chilezi ka ọdụ na-akpọ ogogo m kale na lekene, maka na mụ ụlọ ji ga-eje n'ilo. Ọgba ego bụ nwa njọ ya na engo nwoke abọ nna Chidi nwabi igwe ga-agbalị m egwu, nna Chidi nwabi igwe ga-eje n'ile, na Chidi nwobi igwe ga-agbalị mwe nsị aka na-eso udu nyele m aka. Ee, nna aka na-apịaja ga-apịali mwe, nna aka na-eso udu nyele m aka. O ije nne sokwa wee bịa o. Ae, wamelogo kọdụ na mgbọ, wamelogo kọdụ na mgbe nne na oli ego ngeje n'ilo. Ae, ọrọ bịala ije n'ala ekene o, ndị ọrọ bịala ije n'ala ekene ọnụ, nna ndị ego nnọkwa n'ọgbọ. Nne nwamelogo na-agbalị m egwu m uju, nne nọkwa n'ọgbọ. Ihe chi nne ngeje nle ngwuro nne sokwa wee bịa. Ọ bụ eweyala ugo ga-agbalị m egwu m ngọ nne nọkwa ya. Mamale mezugo. Nwamelogo kadị na mọ, enwamelogo kadị na mọ. Ọ bụ eweyala ugo na-agbalị m egwu m oli ego ngeje nle. Ọ bụla ele ezigbo e. Nwamelogo kadị na mọ, enwamelogo kadị na mọ. Ụmụ mmụọ dịkwa gbalị m egwu m na lele gụkwalị m. Alele gụ nọkwa ka nne ji m nna lele gụkwalị m. Polisi erika nne, n'oke na na-ekpe ikpe, ọya bụ na o were nwayọ maka iri ego Igbo. Onye ọcha bịara Igbo niile. Onye ọcha mụ nwanyị ya oke na onye ọcha bịara oletawe. Na akwụkwọ kwuru gịnị? Ọ sị nwanne marụ nwanne ya na-ejiri ego ego nwanne. Ọ bụrụ na nwanne na-anụ nwanne ya bido ejisi ya ga-anụba mụ. Ọnụba mụ na ọ ga-adalị m ụsọ. Ọ na-maka iri. melụgọkadọ na mọ ụmụ ka jijike egwu obi igwe nwa mbọ ya n'oge ịgbakwa ibe mụ n'ojo na mụmụ kọdịgeje n'ilo onye gbakarịkwa si tuwe ya ugo ugo eze egwu. Ọba amakwara ọba egwu ọdịnala, egwu ọdịnala jisi n'ike. Egwu obi kwenụ! Egwu obi! Egwu obi kwenụ! Egwu obi! Egwu obi kwezuonụ! Nwanne ka anyị bụ. Afa m bụ Mrs. Teresa Ojialọ. Mana na mbido mbụ, ife nnaza bụ Miss Teresa Ọfọje, wee gabazia ige ije dị ebe nga. Ehe. Wee na-azazi Mrs. Teresa Ojialọ. Ị bụ onye ebe? Abụ m onye Ụmụọlị, wee na-eji ide ọma ụmụ ojii. Ha niile na ụmụ ojii amụrụ n'ụlọ, n'ọnụ ụlọ? Amụ n'ụlọ. Nọkwa agụ n'ụlọ? Ee. Ọ dị mma. Afọ ya ndị egwu unu ọ bụ gịnị? Egwu obi Ụmụọlị ụmụ ojii ka ọ bụ. Egwu obi ụmụọrụ? Ụmụ ojii. Ụmụ ojii. Kemgbe o bido? Ee, anyị gbalị ya na 1970. Gba. 1970 ka i bidoro gbawa egwu a? Yes. Ebe nka nka nke agbụziri obere egwu. Aja. Wee rekọdụzi ya na 1976. Kọtụrụ anyị ihe gbasara egwu a. Ịma o nwee nna anyị bụ afịa abịala ya asị mmụọ ghara sịrị na ọnwụgo. Ee, ee, ya kpọkọtara anyị mgbe a anyị wee nọdụ bie na-amụ egwu nya. Etu o si abụ, a na-agba Krismas, ụmụazị a na-agba egwu wee jee na-aga n'ogbe. Ee, nwoke a wee kpọkọta anyị, wee sị na o nwee egwu ya ya egosi anyị na egwu obi ka ọ bụ. Anyị wee nọdụ bie wee mụbanye ya egwu dụkwọ ya ka anyị na-amụzi, wee nwetasịa ya, wee gbabịa nya okwu, wee pụzia parish. Bishọp ọmakwa maka ya? Ọ ma maka ya nụnụ, ihe ọbụla ma maka ya. Ah. Ee. So nọọ ife aṅụrị mgbe a abata ya bụ onye bata bịa gụọ ya fefe anabata ya ọfụma, nwee aṅụrị ha. Egwu obi, egwu obi, so n'ọnya. Kedu ihe kpatara eji gụọ ya egwu obi? Egwu obi. Ee, anyị nwe na-akpụ ya na be anyị. Egwu obi, dịka anyị si kpụ ya, egwu obi, egwu na-enye obi aṅụrị nụ. Ehe, maka onye ka m chọrọ ịkọwa maka egwu obi nwere ike ịbụ egwu a na-eti aka n'obi akụ. Mba, egwu nwere ike ọ na-enye bụrụ egwu obi ndị obodo. Egwu obi na-enye aṅụrị. Egwu obi na-enye aṅụrị. Egwu, egwu na-enye aṅụrị n'obi. N'obi. Yes. Ele anyị meziri ọbụla egwu ọdịnala, egwu be anyị, egwu eji mara ịpụta kịta n'ebe ọzọ, ebe ọbụla ị nọ kịta, si kedu maka egwu obi ụmụ ojii, anyị asịkwa ma ọ kedu maka egwu obi, anyị asịkwa kedu obodo ti ihe na-agwa gị na egwu obi ụmụ ọlị ụmụ ojii. Na ụnụ egwu a bupụtara afọ ụmụ ojii? Yes. Nakwa ndị bụ unu na-akwado unu ọfụma? Ehe, na ebe ọbụla anyị jebe fụ ndebe anyị, fa na-adị proud, na-enwe aṅụrị na ndebe fa. Anyị na-ejekwa so many places o. Ife mere ya bụ na egwu anyị a, ọ baa uru, ọ bara ụmụ ojii anyị uru, ọ bara ụwa niile uru. Ọ na-enye aṅụrị. Mgbe anyị gba egwu a bụ na 1970, wasie ya na 1976, mgbe anyị dịkwa obele, onye anyị na-agba egwu a bịa ebu Elias Mmụọghalụ ya akpọkọnye anyị. Mgbe anyị dị n'ụmụaka, anyị na-eje mgbede etu anatasị akwụkwọ, a na-enu uge ejebe bi elu agbadidie ebe 7 na 8. Mgbe ụwa dị nnọọ mma, ara enwe nsogbu ọbụla. Agbasi egwu, onye ọbụla anyị enukọrọkwa nabakwa. Elias wee mgosisi anyị egwu, anyị wee gbabia buutu ya, kparịchasịa ka ụmụ ojii niile n'ụlọ n'ụlọ, be ndị ukwu niile dị n'ụmụ ojii. Anyị gbachasị ya nye elu, gbachasịa, o mekwa anyị, anyị apụkwa. Ọ na-enye anyị obi ụtọ, na-enyekwa anyị obi ụtọ. Anyị ji wee weta obodo anyị abụ ụmụ ojii fanwa kwadokwara anyị, anyị wee na-aga wee lufu tata. Mgbe ahụ unu na-ebido ya, nwere etu unu si tụ anya na a ga-emegide ya, si na nkụta ụtaba ime ahịa etu a? Anyị amarọ, maka na anyị buru eje ebe m mbọsị a na-agba Krismas, anyị lụọ ebe mmadụ, anyị gbacha ya egwu ife ọtọ. Mgbe a ka a na-enye na 100 naira, onye nye ya 100 naira bụ nnukwu ego. Enye 50 naira na ego ya na-aga n'ogbe na-adatasị ego, wee mekọtazie anya bụ anya bụ ọtọbụ ụtọ, wee si na ya na egwu a na-aya ewepụta dịkwa ya ewepụta. 1970 ka a gbara ya, wee pụta na 76, wee sị ka erekọdụzie ya, erekọdụ. Ya wụ na CD, ofu CD ka ọ dị, mana ọ dị ịtọ n'ime ofu CD ahụ. O nwere anyị jee Lagos, ọ dị mma. Anyị nọdụ Abuja, ọ bụla Amerịka, nwere ebe anyị na-ahịa. Chineke ji ezitere anyị ifeọma, anyị wee gawa. Ọ Chukwu ya ekwu. Efughụ dịka etu a Teresa Ọnụọra si nọkọta megharịa ya na ndị a megharịa ihe na unu na-atụ anya, nwere atụmatụ na enwere ike ịnọkọta emegharịa nke a, tinye ya ka ọ bata n'ụdị ọgbara ọkwụ etu a nke a si? Anyị na-akwadobe ya. O nwere onye isi anyị gwa anyị mgbe a, ọnụ ọkwa anyị sị na anyị na-akwadobe ya ife ọnwa 3 na ọnwa 4. Ọ dị mma. Ee, afọ m na unu na-azụlite ụmụaka. E nwere onye kụrụ egwu si egwu akpụrụ na m na egwu a na-ekwukwa ha gasịrị. Fa na-eje akwụkwọ. Ah. Ama m na enwe mgbe ọ na-abụ nwata gbaa bọọlụ apịa ihe, nwata kụọ egwu apịa ihe, ndị nne na nna na-ekwukwa akpọta ụmụaka. Fa na-abịa andị na ka anyị si mie ka o wee ghara ịnamina. Etu anyị bụ sekịta ndị ibiliachi ndị nne, so anyị na-esikwa na ndị ibiliachi, ndị ụmụazị nụgadị, ndị ofu ntume na ntume na ahụ ya, ndị bụkwa ụmụazị, ka o wee ghara ịna anyị na-esikwa na fa kpọtakwa, plus ndị obere anyị kpọta, so na ka ọ ghara ịnwụ anwụ. Ndị nnukwu ike na-agwụfa, ndị ụmụazị a abanye n'ezinụlọ ọfụ a na-agakwa n'ihu. Nke mana ọ dị ka nke unu ike ike ekwe ha agwụ unu chaa. Ọ dị mma. Ngwa, kene ọha na eze niile kere ebe a. Ọra na eze, ekene m unu. Nnọọ, ndị bịara abịa, nnọọ. Ama m na ndị gị na ha bidoro mgbe ahụ, ụfọdụ nwere ike ọ bụrụ na akacha na nka eme ihe na Fancha nọ ebe a, ọsọ mmadụ na-agba nwa nwunye ya. Na ụfọdụ ndị a na-afụ dịcha ka under 16 ebidogo egwu 1970. Mana unu na-apụkwa apụ, unu Ya, anyị na-eje ife steady. Ịma ụfọdụ n'ime anyị amaghazi n'ụlọ ụka nọ. Maka na abịa ndị a, ọ dịka unu unu emechiri na akwụkwọ na Old Testament, amaghị na unu batara na agba ọkụ. Egwu obi kwanụ! Egwu obi! Egwu obi kwanụ! Egwu obi! Egwu obi kwezuonụ! Nwanne ka anyị bụ. Ele ya dela akwụkwọ wetala anyị ya, ọsị m wegali ya Pita ka ọ gụọ, ọsị m wegali ya Mike ka ọ gụọ ihe Mike ebe anya akwụkwọ kwuru gịnị ya nye ji tinye anya ọgụ ego na bọni n'ise, wee sị m kebeli ya ụmụ ụwa n'ovu n'ovu. Ekene ekenele m ụmụ ụwa n'ovu n'ovu. Ana m ụmụ ojicheli mmụọ na nwa egbejelije na nwa egbejele okona na nwa egbejelije na nwa egbejele okona. Obi ude kụzili ọnwụ gburu nwa n'iwe ege bụ chi egwu ọnwụ gburu nwa n'iwe. Aga m edebe ụwa kụwa kwe ndị ya na nna, aga m edebe ụwa kụwa kwe ndị ya nje ka nta wudu ya ya bata, nje ka nta wudu ya ya bata. Mgbọlọ mma na-ele ka nwa rọlara jenụta Juliana ike ụra, nwa rọlara jenụta Eugene ya ka egbo, nwa rọlara jenụa. Ọ dị ka ihe gbalọ na nwa mma mbi ya yili m nna ka na-esi udu ije nne isokwa wee bịa nna ka na-apịajali nwanne nyere m aka o. Yeso nya gaba, ọ bụrụ egwu na egwu ka ọ bụ, jidekwu ya. Na ndụ ha. Na ndụ bọọlụ niile kwolue, na ndụ bọọlụ niile kwolu nya abụke gbalaja were isi ebulue ebe nwa nọ n'ise awanị ma balụ ya oyoyo. Nna kene sodosu kene kaina, nna kene sodosu kene kaina, nna kene pịa jali pịa kene ka nna ba ọnụ na-ekwu lara nwanne nchere nwụ kaina akwụkwọ nkwalo nwanne m echugo m ụla ya gaba. Ikwe bụrụ nne ọgbakọta na-azụ, ikwe bụrụ nne ọgbakọta na-azụ, nna ka alụsị ya ba na asụ ya ba na nne na ọgwụ ike alụsị ngene kwalụ ngene ṅụọ. Nje ka ntọ wudue onye ya bata, nje ka ntọ wudue n'obodo abata ọgbọ yoyo mma na-ata n'ụzọ chejiri na cheje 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 bido m n'ezi na chebo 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 bido m ọkwa chi jileje n'ụwa ma n'ovolevo na chi volevo n'ụwa ma n'ojileji ya. Jigide zolokwu na mesari ya aka, jigide zolokwu na mesari ya aka na mmele jolite n'ịma bịara ya aka. Ọ dị ka ya gbalụ na nwanne m oyili n'inugo. Nnanụ okele mgbagụ kene ka nna, nnanụ okele mgbagụ kene ka nna. Nteriza nwafọ jele oge gụbalụ. mara ọna na-ekwu ụlọra nwanne m bịa yilima nna nwa ndị eji mgba nwanne m olue maro ebe nwa nọ n'isi awa ya ma balụ ya oyi ebikwa o. Ogbolago nwanne m bịa yilima, ogbolago nwanne m bịa yilima, ọgbegwu ndị eje mba chinne m olue mara, ogbolago nwanne m olue mara, ebe nwa nọ n'isi awa ya ma balụ ya. Nya gaba o. Nnekwe nnaka nna na maka n'ụwa chimusolimujego nna na maka n'ụwa na chimusolimuje ogbolago nwanne m olue mara ogbolago nwanne m bịa yilima nna nwa ndị eje mba nwanne m olue mara ebe nwa nọ n'isi awa ndị amabalụ ya. Ọgbegbudu ọgbegbudu ka ị na ọgbegbu ahịa lugo ngọ lue mara ogbolago ngozi lue baruo ebe nwa nọ n'isi awa ya ma balụ ya. Ndebe onwe ka m ga-eje n'obodo niile ka nna m ologo ya niile bụrụ m nego ogbologo nwanne m olue marụ ebe nwa nọ n'isi awa ya ma balụ ya. Ọdọdọrọ mba ndị egwu na-ekenebe ebe Chukwu ka zilifa ozi ọsịfa kenele ya ụmụ ụwa n'obunobo ekene kenele m ụmụ ụwa n'obunobo. Oyoko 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 eze dị ọra na-abịa. Ọba amakwara ọba egwu ọdịnala egwu ọdịnala dịzi n'ike. Egwu obi kwanụ. Egwu obi. Egwu obi kwanụ. Egwu obi. Egwu obi kwezuonụ. Nwanne ka anyị bụ. Nne agha m ayala n'ọzọ. Nne ndị oyibo bịalụ n'egwu nwe. Nne ọmụmụ kalịnụ ezugo. Ebe na-akịlị eje ikpe o. Aka dị n'ụlọ teta ụlọ o. Nnara bịala ije ga-edela ukwu e. Nne ọmụmụ kalịnụ ezugo. Nwanne ma ibi ya. Mgbe nwamma nwachiri. Nnaka na-ese udu na-esu n'ime o. N'ije nne na anyị ga na. Nwanne ka nwanne o. Onye ebikwa o, uche unu dị ya o. Nwameela ọgọ ka ọ dịhụ na gbọ. Ebe na-akịlị eje ikpe o. Aka dị n'ụlọ teta ụlọ. Mmiri bịala ije ga-edela kwuo. Nne ụmụ kọli bikwa egwu a. Nne ụmụ kọli bizi ya ya o. Nọrọ bịala ije na anyị ana. Ọrọ bịala ije na anyị ana. Ọrọ bịala ije na anyị ana nọ. Ka ọ mesịa nọ. Onu ọkwa. Egwu obi kwanụ. Egwu obi. Egwu obi kwanụ. Egwu obi. Egwu obi kwezuonụ. Nwanne ka anyị bụ.